Ndeba ekenekwa m unu na afugolo na ekwesịrị ite nke mmaji abaji. Ekwu me video nwete mgbe mbụ si na nwa na-asa avụ ogia je alụgo ụnọ na village. Jeje lụ akatakwu ụnọ na ọ bụ okwu obele ụnọ na nwere ihe mmadụ ya abụọ mee isi oke ka consider to imogu nke ji ebulokwa mmadụ you have to weigh iwe mana at the end of the iwe gị dajụọ ịbịa gbakọ iwepụ. Afọ m some comment ndị oshi ju na comment section ma ndị sendicha m death threat ma ndị sendicha ihe nwanne dị ya nga mana I don't care ekwefu eziokwu ahụ oshia unu mụtara ọ ya agụ n'ihe n'ahịa maka asị ibulu ozu onye ọzọ n'isi ọ dịka ebe gịnị okwu nkụ n'isi. Pray it doesn't happen to you because o mee gị ịma ndịnwu afọ m ndị oshi ju na comment section na-asị sirapi the boy na ọkara mmanụ na ọka mmanụ ọrụlụ na dami were ego nye nwaanyị unu ama na onwe nwaanyị ọ chịrị ego ịmasị na da boy lụchara akatakwu na ahụ na onwebe nwaanyị ọ chịrị ego is unbelievable and is very very unheard of. So nekwa onye ọzọ onye otu unu ndị oshi bịa Nwa Boi onye ọzọ na-ekwughị ekwu ma aka ha ka onye Boi nke a emepe shop n'ọnụ ụtụtụ ịmaga ka esi emepe line ọgbọba ya na shop ojigbo kechili 3.1 million ọgịa tinye n'ime akpa sak gebe shop oge akwafike ife ha heartless obi mmadụ dị gebe shop oge pụba chọwazie POS o eme the transfer ndị security wee jide nna wetin you carry ọ bụ na gara ọsọ asị m wetin you carry nsị ya na ọ bụ garị asị m ọ bụ ya nwa ka m ji na-ezuzu garị na-agagharị. So the boy wee were ego gị ya 3.1 million n'ụtụtụ wee kechie na akpa sak buli wee pụọ ọsọ benjọ. So as God may have it security nwuchi ya ka nsikwa wee kwu one thing lead to another nna ka ebe ị na-aga ka onye ziri gị nọ gị ka ebe isi nweta ego no good explanation no evidence wee trace gị da wee nghọta na ọ gebe shop oge ọ bịa kpọpe shop welu di money gebe shop ewe ka e wee si na ndị oshi kpaka shop zulu ego ike obi inwere obi mmadụ inwe obi dị nnọọ very heartless people amụrụ m ihe generation a na-atọ into mana kwefụrụ ihe alụ anụ nwụrụ na-ekpugbu okpu eze o were ọchịchị ọ ya achịba onye ọbụla ọchị ya gọchi ezinụlọ niile na ya eketa obele nwa ịnọ n'iwere 3.1 million in order to cover your trial while leaving the shop open before ịgbapụ ọsọ so that ka isi na aka shop bụ ihe zuru oshi abi. Nsogbu adịrị n'elu the video ka unu n'ọnụ unu ya mazi ebe o si wee bịa maka ọ naghị afịara ọ bụrụ na ọ dị ka na the boy onye Ebonyi na asịba nọ ndị Abakaliki nọ ndị nka onye nke ọzọ mere nke ọzọ mere asị nọ adịnovido asị onye Anambra ka onye nke akịta ka unu ọfọkwa na steeti ebe o si. So okwu unu mara na ajọ ihe anụ a na-ekwu okwu o nwere ọ dịcha na each location each family each village each community each state nwere ya na-agbanarị ya n'ọsọ n'elu the video nwekwa ndị otu ya bịa defend ya na comment section ka m block wa unu pia block button. I love that button so much. Ka ọ dị nụ bịa nye akara afa Chigozie onye Chigozie nwatụ onye ebe onye Enugu steeti na ebe na Enugu steeti akpụgo nka m ka ị bịara ime ebe na mtụtụ ịbịa shop gịnị nwe eme ịbịa na shop bịa n'ụtụtụ fụ ego chi oyi ebunye na ebe ka ibitere ego na shop chi oyi ebu ya ihe ebuzie n'ụdị aṅa ọ gaghịsi ngị buru ego ka ije chọọ onye yi ebu ya ego na ọ gịnị ka ọ gaghịsi na onye batara n'otu bịa kpọnye shop bịa buru ego ole dị ebe a isi na ego ole 3 million ka egota ya ihe mere ya bụ mọrịmọrị ndị achala ụlọ na mọrịmọrị ka echekene m unu taa bụ date taa gịnị taa 19th March ihe anụnwa bụ ndị security jide this boy n'ụtụtụ anụnwa ọ bịa n'ụtụtụ akịta bịa kpọnye shop gbalụ bịa mmiri afịa na-eme ya ihe a na-ada ekwugbo oge ọbụla onye ọbụla na-apụta afịa n'oge mmiri afịa na-eme ya ka ọ kpọpe shop ọgị a bịa kịta bulu ego anụnwa na ihe dị akịta ebe anụnwa si na o butere ego a n'ilo ihe dị ebe akịta 3 million 1
bịa busielu dị ego kponye shọpụ ọ ga-enye bịa onye na-agba oji wee bulu dị oji wee fodu dị ego bịa bulu dị ego ka ọ gbafere ọsọ nyebe dị shọpụ onye o meziri onye na-atazi ka ọ si oge na ndị na-akpaka shọpụ si ndị sekuriti ka abịa ka amali ha na-ekwu chukwu na-eme ebele anyị nwee intercept anyị n'elu ma ego na kaashị o buru kịta soro na-achọ onye pos onye ya ebu ịdị ego ọsọ ka ọ na-agbanwe jide so ka si n'oge mba afọ anyị dị Chigozie onye Nwatu Chigozie isi ọ ndị modern market security bụ ife ejidelu onye anụ n'ụtụtụ a so nọ ka onye ọbụla dị awa ka ndị modern market ka ọ dị awa ihe a na-ekwube oge ọbụla bụ ka emepe afịa ka ndị mmadụ na-abịa afịa n'oge Nwa Boi gịnị ha nọ ma ndị na-achinye ki ọ bụ onye ọbụla efichiri ki chi medimejọ tin nke onye ọbụla na-abịa afịa nụ sevụl na-akwụghị onye ọbụla bịa na shọp ya bịa kpọghị shọp ya bịa nọlụ onwe ife na-eme nke ọ na-afịa n'anya na ọ bụ 8 o'clock 9 o'clock so na onye nwa